Please share this video. Some said this man is from Durak, Amucha, and some said he's from Amucha in India by Imo State. Please share this video so that people who know him can see the video, please. Hey! Onye unu na-afụ ebe anụ abụrụgo onye na-alụ mmụọ. Ịma na ana m ekwu ha sị ọnwụ kachasị ọnwụ mmadụ ga-abụ ọnwụ ga-abụ ịnwụọ aga-amụ ife gburu gị. Ị na-anya na paspọtụ ya nụ wee ga-afụ na afịa bụ Ifeanyi Joseph Akụba a na-akọwa n'ọbụ onye ụmụaka n'Imo steeti n'obodo anụmapụ South Africa ka ọnwụ ịghọtago wee na-akọwa na ụbọchị Wednesday bụ abalị 14 n'ọnwa Febụwarị n'afọ 2024 bụ ụbọchị izi afọrọ Ifeanyi anya na ụbọchị emere ncheta ndị ịfụnanya Lovers Day, Valentine's Day bụ ụbọchị a ka afọrọ ya anya ikpeazụ na kachi jisara onye ọbụla nasazie oluzie echi afọrọ ya ruo nwanne echi bụ Fraịde afọrọ ya n'ọzi ụbọchị Satọde anụnwa bụ ụnya ka ndị mmadụ bịasịrazi na Ifeanyi na-akọzikwala ụkwọ kere ebe ọ na ịmago ụdị ife akpọba ya n'ekwentị ikekwa ọ na-aga mana o nwere na-aza ekwentị wee mee gịnị ha wee sị ka ha jee n'ube je mara na onwere udo adịkwa pụzie ebe a gbawazi ụzọ wee fụ Ifeanyi ebe Ifeanyi bụzi ozu ka o si gbatakwuru ife foto ọzọ dị ebe anụnwa bụ ozu Ifeanyi otu afọ ya n'elu akwa ebe o dinala Ifeanyi akpụ ya ngwa egwu ọgwụ iriri wee na-alahụ ya bụla ngwa egwu ka na-agụ igwe na-enye ikuku a na-akpọ fan ka na-eku ịghọtago ilezi anya efu na okoo n'afọ mma ekpuchi maka maka azụka okoo n'afọ mmiri agụlesigo ya n'ike gosi na ọ nwụrụ na-ere nwụrụ na ya wee ha mmadụ ibi sọsọ ya mgbe ụfọdụ ọ dịarịkekwanụ mma ịghọtago otu a ka esi wee fụ ozu Ifeanyi n'elu akwa ebe ahụ ana ebe ahụ niile abụrụgo ijiji Chineke nna mbụ kedu ife mere Ifeanyi onwere onye mgbe ife mere Ifeanyi ife eji ezite ozi abụ ọ bụrụ na ịmụ Ifeanyi site na paspọtụ ya biko kpọọ ndị befa ọ ka mere eme ihe anụnwa mere ụnyaahụ bụ Satọde abalị 17 n'ọnwa Febụwarị n'afọ 2024 ịmalụ nwanne nwoke malụ nwanne nwaanyị ma malụ ndị Imo steeti n'obodo a South Africa ụfọdụ imefa nwere ike ịnụ ụfọdụ anụbe mana ọ bụrụ na atụso ozi ọfụma ọ ga-elu ọtụtụ ndị mmadụ ntị ọ bụrụ na o nwere na otu ọnọgasị ndị otu ya marụ na nekwa ihe mee nwanne ha ma onye mere onye otu fa ma ndị obodo ọ nọ na otu ha na nzukọ ha amara ife mere ha ejekwana ugburu ya ma na-ebunye ebuna ịghọtago maka na ọ bụrụ na agbasara ozi a ọ ya ganụ viral ọ gara viral onwe ha ga-ama ife mere Ifeanyi ịghọtago ejikwa n'uche nke ma ọ ga-adịkwa mma na eji eme ihe ha na-akpọ autopsy ka ama na-enwe ike ịma ife kpatara ọnwụ ya maka na ị na-anya ebe ahụ a na-akọ na ọsọsọ ya bi n'ụlọ ahụ n'ebe ahụ obi onwere na ya na-eko ụlọ ịbịaka nsị na mmadụ ịghọtago dị fa Chineke nna mere mmadụ ekpere ife anụnwa bụ ife a na-afụ onye jere obodo oyibo ka o je gbaa mbọ ọkụ ya a ga-ebuzi ya n'ozu wee na ịgwa ma ọ bụrụ na nne na nna ya nọ ndụ ka a obi anyị agbagwa ndụ a ịghọtago ya amara m ya bụ ife bịa wụsa m akpata oyi maka na ị na-eri ikorobịa ịfụ ị na-eri na-asụ ọgwụnwụ mmadụ bụ ife anụnwa ọ bịa ka ọ gbaa mbọ ibe ya na-agba esigo n'ọnwụ wee ya ebune ya esizi n'ozu wee bu n'anya ụlọ ikekwa ọ na-abịa ụlọ izi ikekwa ọ ka bịara ọfụ onye ma ịghọtago ụfọdụ ndị mmadụ anọ n'obodo oyibo ha ya anazụ ọ bụrụ n'ọnwụ a na-ahụ kwa ụbọchị Chineke nna na-azụ anyị n'ife niile maka na nke anụnwa mmadụ na gburu na nwụọ anyị amụ ihe gburu ya onye ka onye ga-abịa kọrọ gị nọ ife gburu kedu ihe onye ya abịa kọrọ gị ife gburu Ifeanyi anọ m ya bifesi ka m weta ya ka ị na-anụ ọ bụrụ na igbo onye Imo steeti ma ọ na-eme Ifeanyi site na paspọtụ ya biko nwanne m gbasoro ozi ya ka ọ na-eru ndị ụmụaka aka ọ bụkwa ndị Igbo ife menụ ịgwa ya maka otu ọ dị ugbu a dịka si wee nweta ya bụ ozi a sị na ya mara na afọ ya n'elu akwa na otu anụ osi wee dị na nnọọ ihu mmụọ okowo n'afọ ọ bụrụ na ụfọdụ ife ihe anya okogo ezigbo afọ iji juru ebe ahụ ịghọtago ọkụ ya na-ewu Chineke biko gbasara n'ozi ya ka mkpụrụ obi Ifeanyi zuru ike na ndokwa amen.